Nna na Nwa na Mmụọ Nsọ. Amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Otito dịrị Jesu Kristi. Aja Mass nke anyị na-erunye taa bụ nke ụka 19 na-abara n'emume otu nzukọ si agụ afọ. Ọ bụkwara anyị ohere inye Chineke ekene maka na ọ bụ chi maka ọgọnafọma dị iche iche nke ọ na-eme na ndụ anyị, nke ọnụ mmadụ na-apụrụ ịgụtanụ, ọkachasị maka onyinye nke ndụ na nchekwaba ọ na-echekwaba ndụ o nyere anyị. Ka anyị na-ekene Chukwu ka anyị sikwa na jamasị a na-agọrọ Chineke onwe anyị, ezinụlọ anyị, ụmụaka anyị, aka ọrụ anyị, ọpụ na mbata anyị, ife niile nke anyị ga-eme n'izu ka na-arịọ ka fancha nweta nkwado na ngọzi nke Chukwu n'aha Jizọs. N'ụzọ pụrụ iche na jamasị a na-erunye maka ọgwụgwọ nsọ na ngọzi nke Chukwu n'isi Fada Jose iji kwadozi maka emume misa dị asọ ka anyị lụta na anyị bụ ndị njọ, yọọ Chineke mgbaghara maka njọ. Ekwupụta m ụgwọ Chineke ji ike niile.
Ka anyị rịọ arịrịọ kọsara Chineke mkpa gị, gwa Chineke ife ị chọrọ ka o mere gị na Jamasị a. Chineke ji ike niile dị ndụ ebighị ebi, biko meenụ ka mmụọ nke anyị ji bụrụ ụmụ gị zuo oke n'ime anyị, ka obi sie anyị ike ịdị na-akpọ gị nna, anyị wee tozuo oke n'ịbata n'oke ahụ i kwere anyị na nkwa. Anyị na-arịọ gị ihe ndị a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị Chukwu ebighị ebi ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ nke ndị eze. Mgbe Elijah ruru Herod, ugwu nke Chineke, ọ banyere n'otu ọgba nkume ịrara ụra. Onyenwe anyị nyere ya iwu sị, bilie, pụọ gaa guzo n'ihu m n'elu ugwu a. Mgbe Elijah gara guzoro n'ebe ahụ, Onyenwe anyị sitere n'ebe ahụ gafee, mee ka oke ifufe dị ike fewasịa ugwu ahụ. Ifufe mere ka nkume dị ukwuu ahụ gbawa, ma Onyenwe anyị n'onwe ya anọghị n'ime ifufe ahụ. Mgbe ifufe ahụ gasịrị, Onyenwe anyị mere ka oke ala ọma jijiji dịrị n'ugwu ahụ, ma Onyenwe anyị anọkwaghị n'ala ọma jijiji ahụ. Mgbe ala ọma jijiji ahụ gasịrị, ọkụ dị nnukwu nwụrụ n'ugwu ahụ, ma Onyenwe anyị anọghị n'ọkụ ahụ. Ma mgbe ọkụ ahụ gasịrị, nwa olu nta dị nwayọọ dara. Mgbe Elijah nụrụ ya, o ji uwe mwụda kpuchie ihu ya, pụọ ka guzoro n'ọnụ ụzọ ọgba nkume ahụ. Okwu nkosebuwa, Onyenwe anyị, mee ka anyị hụ obiọma gị, nyekwa anyị nzọpụta gị. Aga m anụ ihe Chineke na-ekwu. Onyenwe anyị,
ebe ọ bụ olu wepụtara udo. N'ezie, nzọpụta dị ndị na-atụrụ ya egwu nso. Ebube ya bi ebi n'ala anyị. Na nzọpụta gị, obiọma na eziokwu eguzola. Ezi omume na udo ebiela ọma. Eziokwu ga-esi n'ala epulite, ezi omume wee si n'igwe ledata anya. Mee ka nyekwa anyị nzọpụta gị. Onyenwe anyị ga-eji aka ya mee amara. Ala anyị ga-amịta mkpụrụ mmaji kwuru mmaji. Ezi omume ga-epulite ya n'ụzọ na-aga. Mgbapụta wee sotekwa ya n'azụ n'okwu ya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ dị nsọ Pọl degara ndị Rom. Ihe m na-ekwu ugbu a, ana m ekwu ka etoo m. Eji m Kristi na-ekwu eziokwu. Akọ na uche m na mmụọ nsọ na-agbara m akaebe na ọ bụghị asị ka m na-atọ. Ihe ahụ m na-ekwu bụ na ọnụma juru m obi nke ukwuu. Ihe ahụ m na-ekwu bụ na ọnụma juru m obi nke ukwuu. Oke ihe mwute na ihe mgbu dị m n'obi karịrị akarị, nke na aga m ekwe ka m bụrụ onye abụrụ ọnụ, ka m bụrụ onye kewapụrụ na Kristi, ma ọ bụrụ na nke a ga-enyere m ụmụnna m ndị Izrel aka, ndị mụ na ha bụ otu agbụrụ. Ha bụ agbụrụ Chineke jiri mere ụmụ. Ọ tụbere ha ugo, ya na ha bịakwa gbaa ndụ. Ọ bụ ha ka e nyere iwu, bụrụkwa ha ka e nyere ụzọ ziri ezi si ekpe ekpere n'ụlọ nsọ. Ọ bụ ha ka e kwere nkwa dị iche iche. Ha sitere n'agbụrụ nna nna anyị ha ochie ha, ndị tọrọ ntọala okwukwe. Nke ka nke bụ na Kristi si n'agbụrụ ha pụta. Ka ngọzi dịrị Kristi, onye bụ Chineke ebighị ebi. Okwu nkọsabụwa. Ngọzi dịrị eze na-abịa n'aha Onyenwe anyị. Udo dịrị ụwa, ebube dịrị igwe.
ọgụgụ nke ya si n'Oziọma dị Asọ nke Matiu dere. Mgbe igwe mmadụ ahụ rijuchara afọ, Jesu gwara ụmụazụ ya ka ha banye n'ụgbọ mmiri buru ya ụzọ kwọfee n'ofe mmiri, ma ya onwe ya nọdụrụ n'azụ na-eme ka igwe mmadụ ahụ laa. Mgbe o zilachara igwe mmadụ ahụ, ọ gbagoro n'elu ugwu nọdụ naanị ya ka ọ kpee ekpere. N'oge mgbede, naanị ya nọ n'ebe ahụ, ma ụgbọ mmiri ahụ ejemiela n'ime osimiri, ebe mmiri dị egwu na-ebugharị ya n'ihi na oke ifufe na-efe. Ma ihe dịka elekere 4 nke abalị, mgbe oke ọkpa kwara, Jesu gara ije n'elu mmiri na-abịakwute ha. Mgbe ụmụazụ ya hụrụ ka ọ na-aga ije n'elu mmiri, obi fepụrụ ha. Ha jiri ụjọ tie mkpu sị, "Ọ bụ mmụọ!" Ma ngwa ngwa Jesu tiri sị ha, "Ụjọ atụla unu, ọ bụ m, nweenụ obi isi ike." Ọ bụ Pita zaghachiri ya sị, "Onyenwe anyị, ọ bụrụ na ọ bụ gị, gwa m ka m jere ije n'elu mmiri bịakwute gị." Jesu sị ya, "Ngwa bịa." Pita rịpụtara n'ụgbọ mmiri were jee ije n'elu mmiri na-ejekwuru Jesu. Ma mgbe ọ chịgharịrị ya n'obi ya na oke ifufe siri ike na-eku ya n'ahụ, egwu tụrụ ya. Ọ malite imikpu na mmiri wee tie mkpu sị, "Onyenwe anyị, zọpụta m." Ngwa ngwa Jesu wee setịpụ aka ghọta Pita sị ya, "Gị onye obere okwukwe, n'ihi gịnị ka iji nwee obi abụọ?" Mgbe ha batara n'ụgbọ mmiri ahụ, oke ifufe ahụ wee febie. Ndị nọ n'ụgbọ mmiri ahụ wee kpọrọ ya isi ala na-ekwu sị, "N'ezie, ị bụ nwa Chineke." Oziọma nke ose bụrụ ụwa. Praise the Lord. Hey, ọ dịka ya na-azị oyi oyi. Elukwa m na sọma na heat dị. Okay, ebe a dịkwa mma. Praise the Lord. Hallelujah. Ị na-enwekwa aṅụrị n'ime Chineke. Onye nọ gị n'aka na-ekene ya n'iru ka ịma na iru ya dị ka iru onye na-enwe aṅụrị. Kedu ka iru ya dị? Ọ na-amụrịkwa? Ngwa na ọ bụrụ na ị na-enwe aṅụrị, if you are happy and you know, clap your hands. Ọ ka fọkwara nwantị ka ọ wee bụrụ nke onye na-enwe aṅụrị. If you are happy and you know, and you really want to show that you are happy and you know, each clap your hands. If you are happy and you know, each shout amen. If you are happy and you know it, and you really want to show that you are happy and you know it, shout amen. Amen. If you are happy and you know it, laugh for Jesus. If you are happy and you know it, I really want to show that you are happy and you know it, laugh for Jesus. If you are happy and you know it, hug your neighbor. See, I want to more drink in my. If you are happy and you know it, hug your neighbor. You know, those again, what go no na.
If you're happy and you know it, I really want to show that you're happy and you know it. Hug your neighbor. If you're happy and you know it, do the fall. Onyoma nedere mumma Onyoma nedere mumma Onye na-ememma onyoma nedere mumma Onye na-ememma onyoma nedere mumma omemma Onyoma na-ememma Onye na-ememma onyoma nedere mumma Onye na-ememma onyoma nedere mumma Onyoma nedere mumma Onyoma nedere mumma Onye na-ememma onyoma nedere mumma Onye na-ememma onyoma nedere mumma omemma Onyoma na-ememma Onyoma nedere mumma Onwere ihe mere m ga-enye ya ekele Onwere ọrụ m ga-enye ya ekele Onwere arịa gwara m ga-enye ya ekele Nye ya ekele Nye ya ekele Onye obiọma There is something that makes me come into your presence. There is something that makes me come into your presence. My helper, my helper. There is something that makes me Kubara ya aka Siya no mela Eze Ngwano gbabara ya egwu si ya n'omela eze asị gị febere ya aka si ya n'omela eze febere ya aka si ya n'omela ngwa kọrọ Chineke aka dị mma. Amen and amen. So, my dear brothers and sisters in the Lord, anga chokanye nanya n'ife Jesu gwalo ndị na-eso ụzọ oge ọ na-aga ije n'elu mmiri. So they thought he was a ghost.
ewetie mkpu si na ọ bụ mmụọ. Kedu ife Jesu gwalafa n'ife anyị gụ n'oziọma? Chukwu agọzigo. Ọ sị ha, egwu emena gịnị? Atụ n'unu na ọ bụ onye? Ọ bụ m. Egwu atụ n'unu na ọ bụ mụ. N'ife ọgụ na-abụ taa, ya nke mbụ na nke oziọma, fanabụ bụ ozi echere n'iru onye ụjọ ji. In the first reading, the background to it, from verse 9. If you go back to verse 1, if Elijah was running away from Jezebel, Ogbuona ndị amụma Baal, 450 prophets ka ogbu n'ofu ụbọchị. Ndị amụma Baal a, kedu onye kwụbalụfa? Jezebel. So ndị amụma ya niile ka emere gịnị? Ka egburu. Jezebel wee sị na tupu chi efo na Elijah ya bụ onye nwụrụ anwụ. Ọṅụ oyi, ọ dị n'akwụkwọ nsọ. 1 Kings chapter 19. Na anya fụ Elijah bụrụ ozu. Elijah sị, nyanwa n'okwu osisi ka ọ ya abasị na ya egbu ya ome gịnị? Mana agwa mmadụ kedu ife ọ ya eme? Ka ọma ife ọmọsị ga-abịagoro ka ya na ife anyị ọfụma ka ya ghọta ife a na-ekwu, mana nka ka okenye ji agbaala efi ọsọ. Elijah pụ ọsọ wee sị Chineke nọzikwa ya, wee gbana na wilderness to seek the Lord. Ebe afọ ka ọ gbalụ ọsọ sị mba nọdụ ike gwu ya. Mmụọ ọma buteli ya n'isi anya liolisie sị na njem a ka na-ebido lijuo afọ, maka na ọ sị ya na-agba ịkarọ bido gbaba. Elijah lisie n'epụ ọsọ ọzọ size mba gbagozie n'elu ugwu. Ebe a ka ife ọgụta bido. So ọ nọzi na mountain na-achọ Chineke ine ya. Kedu ife iji gba nkịtị? Mmadụ nkịtị si na ya ga-egbu onye amụma ị na-ekiri. Ọ n'ọnọdụ a ka ọ nọ, Chineke wee bido manifestation wee chọọ ka o gosi Elijah onwe ya. Elijah was expecting na Chineke ga-apụta in a dramatic form, otu o si were ọkụ lie aja n'oge esi otu afọ gosikwa onwe ya, iji gosi na ọ bụ Chineke nwere ike na ebube. Ọnọdụ ebe afọ na-atụ anya nke izi, kedu ife izi pụtalụ? Oke ikuku pụọ na-eku ebe niile. Elijah n'anya Chineke sị na ya nọrọkwa n'ikuku ahụ. A na-emetụkwa eke bịa, ana na-ama ugwu na-ama jiji. Elijah lụọ na Chineke na ọsị ya na ya nọrọ ya. Kedu ife ọzọ pụtakwanụ? Ọkụ na-ejili aja chi ya kwa ọzọ pụtakwa. Elijah kunye ka ọ bụ ọsị ya na ya bụrụ ya na ya nọrọ ya. Kedu ife pụtazịlenụ? Onu jizi nwayọọ ya dịka onye heat dị na humidity dị 110. O wee na-apụ ọkụ, iwe welu mmiri oyi ṅụọ. Otu afọ ka o si jụọ oyi na Rọsịa n'ọkịta ka ya pụtalụ. Ịma na sometimes in life, ife nwekọ esidele mmadụ, ọ na-achọ ka Chineke gosie onwe ya n'ụzọ olu ebube dị egwu. Ma mụ ụfọdụ ife mmadụ ga-ekpe sị Chineke, mere m nke a ka m wee marụ n'ịnị ya. Onye gwara o mere gịnị? O mere ya gịnị mere? Ọ ka na ya. Chineke ka na ya. Mgbe ụfọdụ anyị sọ Chineke ya ka o gosi anyị onwe ya n'ụzọ dị nnukwu ịtụnanya. Chukwu abụrụ mmadụ, ọkwa ịma, and Chukwu abụrụ remote control n'aka anyị, nke na anyị ga na-eme gịnị? Anyị ga na-apịa ibi na anyị kpekwa ekpere, anyị gwakwa ya otu ọ ga-esi wee zi ya na mgbe o eji wee zi ya ka obi wee dị anyị mma. Nga nwere onwekwa anyị na-ada ekwebe, amam na ị ga-eme ka gịnị mee? O mere ọzọ gịnị eme? O mere ọzọ gịnị eme? Amam na ị ga-eme ya ka obi dị m mma. Amam na ị ga-eme ya ka obi. Ana m anụ ọnọdụ na-achị. Ọnọdụ ebe gịnị? Akwụkwọ nsọ si na Chineke nọ n'eluigwe, ife mere gịnị? Ife soli ya ka ọ na-eme.
Oh, Cardinal Francis Arinze will say, I think I've said this before. I said, ịchọ ka ị na-atụrụ Chukwu alo ya Chukwu cha ka isoro tụọrọ ya alo otu esi na-eme ife kedu ife ọ sị na onye afọ ya ebuzo me is not abụrụ m no onye afọ uche ya dịkwa onye chọọ ka ọ na-atụrụ Chukwu alo gịnị ka onye afọ ya eme o buru ụzọ ọ bụrụ onye afọ eburu ụzọ nwụọ ọnwụọ anyị eli olili n'isi ya lisi ori isi ya kpochie ya aja dịsị ọ na ọ bara na ana ọfụma mee ya kọnkriti fụ na ọ pụtara ọzọ den onye afọ akabazi arụ mee gịnị o jee n'igwe ọbụkwa ọnọdụ ebe afọ wee na-atọ na ọkaba arụ jee n'igwe oluzie Chineke kwuzosi onye nwaanyị ka emee ya otu a nọ mgbe afọ ga-eji atụ alụ ma so long as anyị nọ here ife ukwu anyị ga-abụ Chukwu ihe niile mere dị mma Chukwu ihe ngwa rapụ ebe a ka anyị kwu ife anyị na-ekwu so Elijah bụ ụjọ ji ya ọ na-atụ anya ka Chineke pụta n'ike na ebube Chineke mere gịnị welu nwayọọ pụta sometimes Chineke na-apụta in a quiet way in a silent manner mgbe ụfọdụ o nwere ike bụrụkwanụ nya mmiri oyi ka ọ gbaa gị n'obi mgbe ibu juru gị isi o nwere ike bụrụ ọ tụọrọ gị alo to confirm your convictions o nwere ike bụrụ hope ka ọ na-enye gị o nwere ike bụrụ advice from someone else o nwere ike bụrụ events dị around you dịgasị anya efu ebe ị ga-esi zonye ụkwụ he speaks and keeps on speaking mana nsogbu bụ na noise dị around us mere gịnị dị too much noise dị around us o riri nne but in fact the noisier the better sịra ebe eji ama ebe ndị Nigeria na-akpa nkata were gịnị na-eme ya onu na-ada otu a ilo na ha na-achị ụzụ mana aṅụrị ka a na-enwe aṅụrị ka a na-enwe a na-aza kọl ọ dị ka ya na onye afọ a na-aba mba kedu ife a na-eme nkata ka a na-akpa ahụ ọ dị ka ya sị na ekwuro hello na onye afọ ahịa anụ ya ana m anụ ife na-ekwu ọ ya anụ ya ewerekwa nwayọ ugwu mana ọ na onu ike na mkpọtụ emego gịnị so mgbe ụfọdụ ọ dịzịa nwayọ ọ dị ka na amara ife a na-eme that is first thing Chineke na-akụzili anyị today now Chineke na-abịakwute anyị in the midst of the storm now look at ife amelu n'oziọma bụ nnukwu drama ga-adị mma ka anyị na-elote ya mgbe ncha recall the apostles ọ bụrụ on their own volition ka fa ji baa ụgbọ kedu onye sifa baa ụgbọ o Jesu sifa ngwa baa n'ụgbọ gaba ahead of me ana m abịa nke o ji bụrụ Chukwu he knew na the storm was coming nke o ji bụrụ Chukwu ọ ma na gịnị na-eme ọ ma na eburu mmiri a na-abịa maka ọ nwere na ọ fụrụ ya nke o ji bụrụ Chukwu ọ fụrụ ya yet ọ mara kachi obi si ha mee gịnị gaba and now fabala ụgbọ in obedience to him fenupụrụ isi mgbe ụfọdụ Chineke ya afụkwanụ ife na-abịa ihe iti mmadụ ọ sịghị na-aga ma mgbe ụfọdụ ị dị faithful to God's service yet if a na-aya Christianity doesn't promise storm-free life. It doesn't promise a storm-free life. Come, if I want to promise that there is God in the midst of the storm. Other promise that storm, after all, he carried his cross. Oh, no problem here. We've on Matthew 16, I think verse 24. Also now, whoever wants to be a follower of mine, I have to again, give all yebu. Therefore, man a storm there. Oh man, again, with storm. Oh, I think it was St. Athanasius in life. Storm na bia uzi ito.
Also, it is either you are coming out of a storm, or you are in a storm, or facing a storm. Neither na gịnị mere isi na storm eme gịnị apụta ọ n'onwe nke ị nọfụ n'ime ya ọ n'onwe nke ị na-ejekwuru ejekwuru maka Jesu zipụrụ ndị a gafa jekwuru storm na-abịanụ. So the life adịrọ storm free. Now Jesu wee sị ndị a banye n'ụgbọ, ndị erubeli ya isi banye. Then it happens na Jesu wee gabazi ije n'elu mmiri na-abịakwuteva. O gosiri na ebe ọbụla anyị nọ n'ife ọbụla anyị na-agabiga na Chineke mere gịnị? Ọma gbarakwanụ nọ n'elu na-ekpere onwe ekpere na mgbede ka o zipụfa. Then akwụkwọ nsọ sị na 4th watch of the night, which means about 4 a.m. ka i wee mara ife eburu mmiri atụrụ ndị a from 4 p.m. to 4 a.m. How many hours? 12 hours. Ọ bụrụ arụ ka ya fọ enwetụ m idea ife bụ ebunu mmiri. When I was newly ordained, August 2004, my first always apostolate as a priest ezigara m na obodo a na-akpọ Mmiata Anam na Anambra State. So mgbe afọ fe nwere third road a na-esi ejie ụgbọ ịbịa n'otu ọcha ịba n'ọnụ mmiri bazie n'ụgbọ ebuo gị for an hour and a half wee kwụsị gị ebe ị ga-ejizi ụkwụ wee gaa ije like 45 minutes were na church. Na mgbe afọ ahụ nkwa road mana ịmago ogudu mmiri moto ọ na-adị mago ọdụrụ motorable because na mmiri na-akọva ebe niile, right? Now I wee baa ụgbọ. The first time na-achị banye ụgbọ nke bụ ụzọ wee pụọ capsize ife niile ha bụ mie na mmiri. But ndị mmadụ mmagono a na-enwegasị ndị nọgasị na ndị na-akpụ ụlọ si ebe ha ma mmiri ụgba na mmiri rescue everybody. Mụ a na-enezi nke anyị nwa ọsị gaba ka ọsị naba. Meanwhile, Father na-eji n'ochi anyị ya ọ relief duty assignment 1 month. So Father apụbago echi niile enwere m Sunday Mass mana ije anya nwe ka o si adịghị so he had to baa ụgbọ agba phone ada connect of 2004 phone ada connect of so I baa ụgbọ. The good news anyị lụ mana ife mezi the first time m si ebe afọ apụta ka m bịa meeting ndị fada ndị chọọchị kpọkwa m osi m fada mụ nọdụ mgbasara morning mass mụ gbawa n'ọnụ mmiri ka m baa speedboat na ọkụ bara ebe 7:38 na nke ya adịzi ga-abụzi nke a na-akpọ agirigba ọtọ nke afọ na-abụ ụgbọ mmiri osisi nke a na-ebuzi ma crate ma akpụ ma potato and all of that. Mana speedboat bụ nke ndị na-agba ụzọ afịa na ndị na-eje ọrụ na-aba nke afọ adịghị egbu oge speedboat. Mana ịmagono Fada Chilofo agbasa ụka morning mass. Hey Father, gozie m chaplet. Father, nwantịntị confessional for nwantịntị ọba na nke nnukwu. So Father, ịmagono excitement ọlụ Father ị na-alụ ya mgbe enyi megide ihe a na-akụve na-akụ na ọbụla after 8 na-akụ mgbalụ na-eru na mmiri agribọtọ ihe dịze speedboat agwụna. So I had to take them when I were meeting the Father, so I have to be there. Mbanye nke afọ. Now ụgbọ wee gaa like 35 minutes engine nyụọ. Then na gwa life experience engine nyụọ. Anyị ma na ụgbọ a bụ osisi so na anị ya ka ọ na-emit, right? So mgbe ọ na-adị na anị ya mmiri si na ya na-abata nwa obere. What we are doing bụ onwe boat ji speed abịa anyị nchakwọtọ febeli aka ka o slow down because o nwere speed gafee the 1 minute of the water we can make your capsize. So efebezi aka for slow down were nwayọ gaa ka anyị nọ na-eme ife a webe for like 20 minutes aka nọ n'elu mmiri alụtara ya emekọtazi mgbe nji mmadụ na kacham abụlugoji die na awụsa abatago ọka bụ mgbe ofu onye si m Fada ka m doli ya confession ka m doli ya
amaromanya abmonya batete amaromanya mmili. We are raised in Onitsha, so I had a jokurin kisse. So nkafu bu izemi ba ugbo erinne ji muo mu no wa. Sim father kam doli akon say confession. Osim do. Say na ndi modlos in heaven, osim father kam doli a confession. You have to oblige. So I will nenu ugbo. Mpiante mo yan wa apio nu ya na ekwu ha. Mese fa mgba ka nji si na mmadu puo. Ko ma ji ma na mane mo gona father inokwaro na onwere ve na emenu. Mana ọsụsọ na-agba nwa mkpi mana ajị dị ya na-arụ ekporo ka amalụ mwepụta phone ka mme call no network, and I was alone in that parish, so nobody will account for whatever that will happen there. Onwere onye ga-agwa. So mana what I did, I respect Virgin Maria. In this hymn, Hail Queen of Heaven, the ocean star, guide of the wanderers here below, thrown on life's search, we claim thy care. Save us from peril and from woe. Mother of Christ, Star of the sea, pray for thy children, pray. Only 4 stanzas. I sang all the stanzas. And what I can tell that happened, at the end of the last stanza, the engine started. I don't fail to share this testimony any feast of Our Lady, because I'm akeka kalitai oka bugo nochie no ndi akeka na August 2004. So ana aka ike bunu mmiri na ya aghọta ya ma ọ bụ na nya ịbabere ụgbọ ncha at all. So ka iwe fu ụdị egwu tụrụ ndị apọstụl ife abụrụ ordinary egwu, ọ bụrụ mobi fear black cats, ọ bụrụ ọbụla egwu ife abụ nya onye afọ nọ at the point of death, nya na o weli anya. It's just like na ife mere n'elu, nya na ife mere n'elu ịmago na ife mere a n'elu ọ gịnị na-eme? Dust ka anyị achịtazi, and nke mmiri mee anyị afọdụ anya atọ. Let's say n'elu much later, so dị egwu a kafa nọ na ya fe wee fụ onye na-aga n'elu mmiri why na fa yeti mgbu ụdị egwu a iwe fụ mmadụ ka ọ na ịmara a na-aka ịkọ Bible because you have known the beginning to the end. Or they will much impact. Because na ịmalụgo ka o si mee ịmalụgo njedebe ahụ kafụ mana ọ bụrụ na iso nwee the experience, you will appreciate what happened in the scriptures. So in fact ka egwu chutu ọfa. Now Peter, the head of the apostles, wee sị Chineke ọ bụrụ gị na-aga ihe a megide. Peter nwere nnukwu okwukwe, o nwere ife ji mee ya onye isi, o nwere ife Jesofu na Peter na-agbanyeghị na ọ gọnarị ya gboro ịtọ, ọ malụ kwechiri mee ya onye isi. Ife niile nọ n'ụgbọ afọ ife fa na ebe afọ bụ kama mma nwụ ka ndọnị ba ụwa bụ ndọnị o nwere onye kwepụta. So Peter si ya onye nwe anyị isi nọ ngị nwa gwara m ka mena mma na iyi eme nwunye. Anyị nwere ụdị okwukwe afọ onye ya aganwu ije na storm ya bụ onye gasị nwu Chineke. Ọ bụrụ ngị nwa ifụlụ ọkụ a na-ele mma gị ije n'enu ya. Okwukwe Peter ji, okwukwe a ka Peter nwere. Onye kwetara na akwụkwọ nsọ si even though I should walk through the valley of shadow of death, I fear no evil. Psalm 24 verse 3, 23 verse 4 rather. Isaiah 43 verse 2 says ọ bụrụ na nga n'ọkụ igwe ya atụ m ọkụ amele m because na Chineke na ya. Onya bụ the faith of Peter. Okwukwe a ka anyị ji emeri ife bịala anyị na ndụ. Okwukwe ọ ga-abụ ị n'anya. Fear tells you it is hopeless. Fear tells you there is nothing you can do. Fear tells you it is taking you nowhere. Fear tells you better give up. But faith
assures you that God is there. Onye ihe dị iche etiti fear and now look at the experience of Peter. Ka Peter na-aga n'elu mmiri, olota na ya bụ Peter. Api na-agazi je na mmiri kwa. Nyanwa bụ Peter kwa. Ebe ka ya nọ ka ụka. Na Peter na-eme gịnị? Ihe ebunu mmiri ka ọ yikọ. Bịa ogwe ebunu mmiri o. Ọ gịnị mere ya? Ife mee Peter mmiri ji libe Peter abụrụ na ọ rapụrụ ụgbọ. Because na ebunu mmiri tụbara ya so much so na okwukwe onwe n'ebe Jesu pụrụ. He withdrew his focus from God. Face ebunu mmiri elibie. Ọ bụ na anyị wepụ okwukwe anyị nwere na Chukwu nedo anya na the challenge ahụ elie mmadụ. Sometimes in life, our emphasis and the problems we have, the challenges we have, the difficulties we have, the family problems, the financial challenges, if ụmụaka, ife nwunye, ichebe ife ndị olie. Mana ọ bụ na ị nedo anya na what God can do. Sometimes the storms might be there, but you see yourself passing through it unhurt. Sometimes we go open the storm. Mgbe Peter gara na mmiri, ebuni mmiri ka dị. Ebuni mmiri ka na-atụ, ọ ma na-eme gịnị? Ọ na-aga ya. Chukwu akwụsịrị ebuni mmiri ka Peter wee gaa. Not at all. Jesu akwụsịrị ebuni mmiri mgbe ọ na-ekpe ekpere. Jesu akwụsịrị ebuni mmiri mgbe ọ zonye ụkwụ na mmiri. Ife Jesu mere bụ na ọ na-aga n'elu pasi na mmụọ sifa ọmụ. Kedu ife o mere ife afọ? O ji sifa na ọnyanwa. To teach them that his presence in their life is stronger than the storm. He could have done that. Even in Boso na mmiri, oka akwụsị, mana ọ kwụsịrọ. Mgbe ọ na-aga ije n'iya, oka akwụsị, mana ọ kwụsịrọ. Mgbe fatili mụ na mmụọ ọka sị mmiri kwụsị ka ndị afọ nọ m. No! Also, it is I. To teach us that his presence is stronger than whatever storm anyị nwere ike face. Mara na mgbe ụfọdụ storm ahụ bịazi anyị elozo okwukwe anyị. Ekweza Chineke ihe ekwe n'ụwa ihe ekwe ụwa. Onye gwara ụwa nakwa dị emughe amụ. Ihe ekwe onye a bụ onye a ukwe onye kiri megolu onye filigo na atụghị ya n'ala. Chineke ihe ekwezi ka ya dị n'ebe a na ihe ekwe ihe ebe ọ masịrị gị na ọ ga-adịrị m. Onye gwa gị na ọ masịrị na ọ ya dịrị otu a. Ebe ọ masịrị gị ọ masịrị m onye kwuru. Remember now, the book of Numbers, chapter 11, verse 28 says, whatever I hear you say, I will do. Amen. Once again, whatever I hear you say, I will do. Isi na ọ gwụla, ọ gịnị ya eme? Mmekwu ka m kwuo niile. Isi na ọ gwụla ngị ma. Ihe ekwe. Kedu ife na-asị ihe ekwe? Why not ikwebere ya? Tubeni ya. Nke o ji bụrụ chi, nke o ji bụrụ dike. Right? So, Peter welu fear mmiri were bịa, but to give Peter credit, o nwere ihe o mere ga-abụrụ anyị ife nkụzi. Mgbe ebunu mmiri afọ ka ọ fụrụ ya ka ọ na-abịa, Peter didn't go back to the boat. Kedu ife o mere? He continued going to Christ. Ebunu mmiri afọ na-abịa mgbe ọ na ya afụ ya, ọ sọrọ na alụ eme ka ya gbachi ya n'ụgbọ na nke ya jika. No, he persevered. Na-ejekwuje osi onye nwe anyị mee gịnị? Zọm. Ife Peter mere. Peter agbara ọsọ na afụ ebunu mmiri gbachi ya azụ. No, ọkwa sị na onye jekata ya alụ gịnị na-eme? Nke o jiri eje mana chiri enwe si akwụ onye ụgwọ nke o jegoro na-eje ka o nwee nke o ji aka. Amen. I say, but since that loan and open na na-enye change ma ego ife a na-enwe balance. Si chọrọ ya balance ka o jide. Mana onye chekata ya alụ nke o jere eje nwee ike mịa nwazina ka o sede. And so my dear friends, today
Chineke na-elotala anyị. Number one, there is no life without storm. And sometimes, on after the storm, ma si anyị jebe na ya. Na anyị na-agbakwu mbọ na-eso Chukwu does not mean na anyị ga-adị immune to storm. Ọ bụrụ vaccine. Efem Chukwu abụrụ vaccine eji achụ storm. No. Rather than if only provide about his presence. Or if you provide the India, kafa kweta na the fact no nyelo fa carry storm up na fa gafu. And then was do not be afraid. Like an fear but cancer na afflict faith. Yeah, fear but cancer. Nejide faith. Megini buoya. Oh fear. Kapita nwelo mili weribia. Ka Chineke nye anyị amara ka anyị nwekiri focused on him. Yala iji ụjọ wepụ okwukwe anyị n'ebe ọ nọ. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị kwute n'okwu anyị na Chukwu ekwe m n'otu Chineke. Ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu. A mụrụ ya mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe a ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ. Akpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa afụfụ, nwụọ, enie ya. Ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgo n'eluigwe nọrọ n'aka nri nna. Ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwere m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esegbu na-etokọrọ onye na nna na nwa, onye si na ndị amụọ kwuo okwu. Ekwe m na nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwuta m otu baptizim mgbaghara nke njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịa. Amen. Ekpere nke ndị kwere na mmadụ ito welite onudu anyị na ekpere ndị nke m fụrụ n'anya ka anyị were n'okwukwe na obi si ike kọsara Chineke mkpa anyị ma nwa ụlọ anyị na ọ ga-aza anyị ekpere.
tinyezie mkpa iji bịa jamas nwa ụlọ ya na Chineke ga-aza gị ekpere. ka anyị tinyezie ayụyọ anyị niile ndị a ma ndị anyị na-elotara n'aka ndị dị nsọ Maria site n'ikpe ekene Maria. Maria dị asọ nne nke Chukwu jebala anyị ndị nje iwe kịta na mụ na nwa. O Chukwu onye pụrụ ime ife niile, n'obiọma na ebere gị, biko chee ntị n'ụlọ arịrịọ anyị butere n'iru gị ma meere anyị karịa ka anyị pụrụ ịyọ gị n'aha Jizọs.
nke ajapụ na nke unu na-achụ bụrụ ife ga-asọ Chineke ji ike niile ịnara nụ. Onye nwe anyị, sitere na ebere gị nye anyị onyinye nke a anyị na-ebutere gị. Biko nara aja nzukọ gị na-ehunyere gị ji meda gị obi. Meenụ ka anyị site na ya bata n'ihe omimi nke nzọpụta anyị. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekele. Kwesịrị ezie, bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa, site na Kristi dị nwe n'anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya, zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito, nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchịrị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ya, anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe.
nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ịkwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara were achịcha ka ọ na-enye ekele, nyekwa gị otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke ya, rienụ ya unu niile, nke ya bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ọkwa ka o si mee mgbe ha rụchara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele, bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ga, na-emenụ nke ya na ncheta nke m. Ka anyị kwupụta na ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'iru gị na-efe gị. Anyị ji umeanị arịọ ka ndị na-anata ahụ n'ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gasịrị ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie Pope anyị bụ Leo na Bishọp anyị bụ Robert na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Biko meere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụwa niile. Ka anyị were n'ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu Nna. Zọpụta anyị, anyị na-arịọ ose bụrụ ụwa na ajọ ife niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị. Ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile. Were nchekwere nsọ na-atụ ya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwana anya na njọ anyị gị, kama lekwasị ya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Onye ọbụla metụ nwanne ya aka sị ya
atụrụ nke Chukwu ụlọ onye na-ekpochapụ njọ nke ụwa, ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Of
onye nwe anyị biko meenụ ka ahụ na ọbara nwa gị nke anyị natara wetara anyị nzọpụta, mee ka anyị jidesie aka ike n'ihe nke eziokwu gị. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Otodri Jesu, second collection. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Each way to be made, I will really pay. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Each way to be made, I will really pray. Each way to be made, I will really pray. Each way to be made, I will really pray. Each way to be made, I will really pray. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Each way to be made, I will really pay. Otodri Jesu, parish announcement. Let's support the annual Catholic appeal. Our goal is $26,804, and together we can achieve it. Every gift matters. Envelopes are available in the back of the church. Thank you for your generosity. Registration for our religious education classes is now open. We welcome all families to enroll their children and continue growing together in faith. For more information or to register, please contact the Rectory office. Save the date. The African community is holding their 2026 anniversary retreat and Thanksgiving, Friday, August 28th, and Saturday, August 29th, from 6:30 p.m. to 9 p.m. each day. Virtual meeting via Zoom. All are welcome. For more information, see the bulletin. Sacramental preparation classes. Our parish offers classes for youth and adults ages 16 and older who have not yet received the sacraments of baptism, First Communion, and confirmation. For more information and to register, please contact the Rectory. We still have some flower cycles from our garden available for dedication. The donation is $30. To reserve yours, please fill out the form found in the bulletin. We truly appreciate your support. Please note that the Rectory office will be closed on Fridays during the summer months. Otodri Jesu, we have second Sunday of the month of August. Ndị nna, ọ mbọsị anyị na-anara ngọzi n'ụzọ pụrụ iche. So gwa kulienu ndị kwaya. Kelee Chineke nje ya mama ekele ịdị mma onye kere ụwa onye ọma kelee Chineke nje mama ekele
enyemaka anyị dị n'afọ onye nwe anyị, osebu anụla ayịyọ anyị. Onye nwe anyị nọnyere unu. Chineke onye obiọma pụrụ ime ife niile, ekene ka anyị na-enye gị n'isi ụmụ gị ndị nna, ndị mere nna na ezinụlọ fa dị iche iche, bụrụkwa nna n'ime nzukọ gị nsọ nke Igbo Community nke ebe a. Anyị na-enye gị ekene maka ife ọma dị iche iche nke na-eme na ndụ fọ, kachasị the gift of life inyere fa, ndụ ị na-echekwabara fa, aka ọrụ fa nke ị na-agọzi. Anyị na-ayọzi gị na biko ka ị buru ụzọ na-edufa, si n'azụ chekwaba fa, si n'ugwu eze gị zobe ngọzi gị ka mmiri n'isi ha n'otu n'otu. Taa ị gosiri anyị na ebunu mmiri na-atụ oge niile nke ndụ anyị. Ebunu mmiri ọbụla nke na-atụ na ndụ fa, ịma nke na-atụ karịa ka fa si mara, anyị na-ayọ onye nwe anyị dịka isi bata n'ụgbọ nke ndụ, eburu mmiri wee dajụọ, mee ka the storms of their lives ka ọ bịa na njedebe n'aha Jizọs. Ka Chineke wezi okwu ọnụ ya gozie unu, na-echekwaba n'edu n'oge niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Soft man. I will make you because of many you follow me. If you follow me, if you follow me, I will make you because of me, because of me, because of me. I will make you because of me if you follow me. Otod Rejeso. Taa general meeting anyị, so agbasa anyị ga-agbada na basement quickly. Ndị taa akwa Igbo organization meeting, so anyị ga-aga mee ihe niile anyị chọrọ ime ọsịsọ ka ndị nọ n'Igbo organization nwekwa ike to attend their meeting. So agbasa ozugbo anyị na-agbada. Sister Nnemeka ụmana program o may announce nke nye na ndị elderly mothers or elderly women from Nigeria, nke nye na ha na-eme na Clement the Pope. So ọ ga-adị October 22nd, the next one. So ọ na-arịọ for the people ndị nọ na that age group to attend. Ọ ga-adị 10:30 a.m. na Clement the Pope on October, I think it's in October 22. Because Father Cosmos' Silver Jubilee is fast approaching, so because they not subscribable to the brochure. In fact, I think more about when we get down to the basement. Save the date for November 7. It's just a reminder, the invitation card, the main announcement card they got up soon for Lady Lolo Chinyeruzi Igwe, November 7. So save the date, don't put any other thing for that date. That's what it means. Something big is coming. And any volunteers from our youth, any volunteers for the reading and the summary tell, nobody told me. So I engage it. And the last one, Solomon, we still, when Father Cosmos comes in, we still acknowledge you. That's his program. Igbo Week Committee, before that, Igbo Week Committee, chair or co-chair or Kibe engineer Nweke
because he has Igbo week, because he will tell us in summary a little about it. While he's coming, biko onye isi ndị nne na-arịọ for ndị nne niile na ha ga-eme meeting na WhatsApp forum by 8 p.m. on Tuesday, the 11th of August. 8 p.m., 11th of August. Ke maka ndị nne na onye isi ndị nne. Otodri Jesu. Otodri Jesu. Otodri Jesu. Just let me highlight, because as we are planning, we are getting some sponsors that come in that are not in the flyer. The first one is Zobo. Zobo was there last year. We have been chasing him about to help us this year, and he has agreed to come. And from now, Obun is San Diego by Zobo. Any amount from $50. In the promo column, either Igbo Week 26, you will be entered to win the sum of 1,500. So, I will need to postpone the book in San Diego to Nigeria. Send it now and be entered. The draw will be coming up on 15th. That is in the field of Roy Wickens, which is the grand finale. So, he sent the one, anything above 500, you will be entered twice. You don't have to do anything. As you just enter, as you send money and put Igbo Week 2026, you automatically entered. So you don't do nothing. That's number one. Number two, and when the World Financial Group coming on Tuesday and Wednesday. These are financial advisors. It's a known group. It's a known financial group. Maybe you have heard about them, World Financial Group. They will be coming to talk to us, people, during the time the Nurses Day, which is 11th and 12th. This one was just finalized. I just finalized it 2 days ago with the rep. So, Ibia, Ogakowa, so many things that will be involved. Oga again on Saturday, but it will come Tuesday and Wednesday. So, all them ban Ibia. And avail yourself if you have been procrastinating. I'm a financial advisor here, but this is another group, so you make use of that. And as you know, Thursday will be the gala night, no Bibo. Friday, Abulunke Youth Day. Imeka ya youth, Umokorobia no my boy, and socialize with their mates. Unamana sina na ndị ọcha na nalu na ụmụ unu ọnụ ụmụ unu na anụ ndị ọcha. Meanwhile, they make your kids available ka ha hụ ndị Igbo ndị ọzọ. This is an avenue. And then finally on Saturday we will be able to do the Roy Wickens Cultural Day. Every community this year, I will 10 community that will be participating. Enugu, Abia, Imo, Anambra the two, Anambra Indigene, Umadandi Igbo, Nurses Association, and so on. So Saturday will be very grand. And I will 5 masquerades that will showcase that day. So come and get entertained. Barbecue will be there as always, and you enjoy yourself, food and drinks. Otito diri Jesu. Otito diri Jesu. Otodri Jesu. Were any birthdays this week? The birthday? No?
Kedu maka anniversaries? Anniversaries? Is there anyone worshiping with us for the first time? Otodri Jesu. Oh, okay. Oh, when you're worshiping with us for the first time, can you step forward, please? Bia, come and let us know who you are. Get microphone out, please. Microphone. Good afternoon, church. My name is Chioma. Okay, Chioma. Chioma Oswald. Good afternoon, church. I have Chioma Favor Oswald. That's a new addition to our family. Otuto dịrị Jesu. Afa m bụ Obi Ani. Abụ m onye Ufuma na Nudi Nudi, Enugu State. And I see onye abụ nwa m nwoke na kedu afa gị? Afa m bụ Somto. Ọ sị na afia bụ Somto. So I see Germany where I be Germany. I be a holidays na New York. Mrs. Obi Achi bụ nwanne di m. Thank you so much. Thank you for coming. On and on till next Sunday. You come and worship with us because we do this every Sunday. And Chioma is a new addition to the Fortunata Igbo community family. So I am expecting I'm gonna here every Sunday with the other Chioma, you know, and the rest of the family. Otodri Jesu, Biko, Yama Father Igbo Mass, we move quickly to the basement. Otodri Jesu. Otodri Jesu Christi. Tupu anyị ngozi ajamas, o nwere inu ndị Igbo na-atụ. Igbo na-asị na onye a na-agba nkịtị ọgwụ na-ejide ya n'isi. Ya a na-agba nkịtị ọgwụ, onye nwe na-ejide ya n'ebe. Ka ọ ya bụ onye ata. So onye nwe ya maka o esi jide ya, wee gbaa ya ọgwụ ọfụma. Even Jikubia, Father Cosmas Nzabalo go our Oyisi, okay? For how many years? So if I na kwado, kedundi geji ya nisi. Ana fe kili muka fotu na amara ozi onye mbo. Kendi geji ya nisi. Oh, boy ano ogu ka ana kwado igba. So na onye a na-agba nkịtị ọgwụ na-ejide ya n'isi. So ọ tabalụ ọtọ onye nwe ya. Na nkịtị ada atọ onye nwe ya. So ayọ ka anyị na-ayọ. Anyị na-agba mbọ na participate na brochure. Ịma na ọ ga-ama mmadụ nne mgbe a ga-emesife niile obie
mgbe ọ ga-eluzi ibe dị ka 110 years site na Marachukwu, ọ na-ekiri broshu Silver Jubilee, ọ na-afụ ndị Fortunata, nekwa onye a n'ọnụ ya, otu a na-elota ife a na-abụ memorabilia, ọ ife na-adị dị ọkpụ tọrọ ọkpụ, and then ọ ga-amakwu mma ka anyị niile gbaa mbọ na anyị nwere ike iji fo na-emeri ọfụma karịa expectations everyone else.